You can't learn Igbo language without learning Igbo vocabularies. Hello, Ndewo. Welcome and welcome back to my channel. If this is your first time seeing me, you're welcome to the Igbo teacher. My name is Edna. Do well to subscribe to my channel and turn on the notification bell so as to be the first to get notified whenever I drop a new video. To all my returning subscribers, thanks for always coming back to the channel to watch my videos. In this video, we are going to learn 50 most common daily used Igbo words. If this is something you're interested in, sit back, let's dive straight in. Ngwa ka anyị bido. Aki oyibo. Aki oyibo. Or you say aki bekee. Coconut. Ntutu isi. Ntutu isi. Hair. Ihu. Ihu. Ihu, face or front. Face or front. Anya ukwu. Anya ukwu. Anya is eyes. Ukwu is big. Big eyes. That is greed. A greed person. Anya ukwu. Greed. Akwụkwọ. Akwụkwọ. Book. Akwụkwọ nsọ. Akwụkwọ nsọ. Holy Bible. Akwụkwọ is book. Akwụkwọ nsọ. Holy Bible. Ụnyaahụ. Ụnyaahụ. Yesterday. Ama egwuregwu. Ama egwuregwu. Stadium. Ọgụgụ isi. Ọgụgụ isi. Intelligent. Ọgụgụ isi. Intelligent. Amamihe. Amamihe. Wisdom. Amamihe. Wisdom. Nghọta. Nghọta. Understanding. Mkpụrụ obi. Mkpụrụ obi. Heart. Akwa ọkụkọ. Akwa ọkụkọ. Egg. Ọkụkọ. Chicken. Ọkụkọ. Chicken. Mkpụrụ okwu. Mkpụrụ okwu. Vocabulary. Ụbụrụ. Ụbụrụ. Brain. Mkpụrụ okwu. Mkpụrụ okwu. Words. Nku aka. Nku aka. Elbow. Ọnwa. Ọnwa. Month. Ọnwa ọhụrụ. Ọnwa ọhụrụ. Ọhụrụ is new. New month. Ọkpụkpụ. Ọkpụkpụ. Bone. Any type of bone. Human bone, animal bone. Ọkpụkpụ. Bone. Egwuregwu. Egwuregwu. Play. Mmadụ. Mmadụ. Human being. Mmụọ. Mmụọ. Spirits.
We have two types of spirits: good spirits and evil spirits, the one they call bad spirits. So when they say mmụọ ọma, that is good spirits. Mmụọ ọjọọ is bad spirits. Ikuku, wind. Abụ, song or hymn. Egwu, music. Onye isi, leader. Omenala, culture. Asụsụ, language. Agịrịga, lungs. Imeju, liver. Any type of liver, human liver or the one we buy and eat, animal liver, all of them is called imeju. Liver. Ejima abụọ. Ejima is twins. Ejima abụọ is two. Ejima abụọ, twins. Ejima atọ. Triplets. Ejima anọ. Quadruplets. Ejima anọ is quadruplets. Ihe olu is neck. Ihe olu, necklace. Ihe ntị, or you call it iyeri ntị, earring. Ihe ụkwụ, bracelets. Ugegbe anya, sunglasses or eyeglasses. Ugegbe, or you say enyo, mirror. Akwa ụra, night wears. Your pajamas, your night wears. Akwa ụra. Mmiri ara ehi, milk. Ule, exam or quiz. Nhisi, pillow. Achịcha, bread. Nwanyị ọma, beautiful woman. Ngwa ọrụ, tools. Your working tools. Ọrụ aka, profession. Ndewo. Thanks for staying to the end of this video.
If you have been watching my videos without subscribing, please, I urge you to kindly subscribe so as to be the first to get notified whenever I drop a new video. See you in my next. Bye.